ụmụaka nọn n'ụbọchị nke taa anyị nọ n'ubi Maazị Okeke ka anyị gaa lee ụdị anụmanụ ọ na-azụ n'ubi ya. Kedu ụdị anụmanụ na-eme ụzụ a? Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. N'ubi ya o nwere nkịta iya o. N'ubi ya o nwere nkịta iya o. Wo weba eba ọbụla wo Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. Kedu ụdị anụmanụ na-eme ụzụ a? Ọgbakọ. Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. N'ubi ya o nwere ọba agwọ iya o. N'ubi ya o nwere ọba agwọ iya o. Ị na-anụ kwakwa ebe a, kwakwa ebe a, kwak ebe a, ebe ọ bụ na kwak. Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. Baa. Kedu ụdị anụmanụ na-eme ụzụ a? Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. N'ubi ya o nwere atụrụ iya o. N'ubi ya o nwere atụrụ iya o. Ị na-anụ baba ebe a, ebe ọ bụ na baba. Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. Kedu ụdị anụmanụ na-eme ụzụ a? Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. N'ubi ya o nwere ehi iya o. N'ubi ya o nwere ehi iya o. Ị na-anụ mumu ebe a, ebe a, ebe ọ bụ na mumu. Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. Kedu ụdị anụmanụ na-eme ụzụ a? Maazị Okeke nwere ubi iya o. Maazị Okeke nwere ubi iya o. N'ubi ya o nwere ịnyịnya iya o.
n'ubi ya o nwere ịnyịnya iya iya o neneba neneba eba eba ebe ọ bụ na nene Maazị Okeke nwere obi iya iya o. Hello children, I hope you enjoyed our visit to Maazị Okeke's farm. Can you remember the animals that we saw at Maazị Okeke's farm today? Number 1, dog, nkịta, nkịta. Number 2, duck, ọbagwụ, ọbagwụ. Number 3, sheep, atụrụ, atụrụ. Number 4, cow, ehi, ehi. Number 5, horse, ịnyịnya, ịnyịnya. I hope you got all of them, and if you didn't, keep trying till you can remember the names in Igbo language. Thank you. Bye. Please leave thumbs up if you like the video. Share with your friends. Subscribe and remember to click the notification button. Please leave comments.